Mwaka choma ji anwụ garị. After ego ni chance spent go n'isi gị. Ikwuru ka ndị ego ọrụ. Egwu dawa gidigidi agbawa gidigidi nga gwoke na mbụ nwoke. Ọkwa gị nwa. Isi nke anyị na-abịa na nga fish ya. Afọfọtara ihe ọma, kwọkwụtara ihe ọma. Ori. Ihe ọma na ihe ọma na ori, ihe ọma na ihe ọma na aka ekwu okwu. Oi, customer bịa. Eze mmụọ. Onye? Eze mmụọ. Onye? Ọmụ. Ọ prince. Onye ma amụ? Ọmụ. Batawa. Ọ batawa. Nna m. Kee ka ọ dị. Yipa akpụkpọ ijikwa anya gị. Eze mmụọ. Iwe dị gị n'ahụ. Ịma ndị Igbo sị na ọkọkọwa mmadụ n'azụ. Ọkọkọwa ewu ọgbakwuru kwa osisi. Mana ọkọkọwa mmadụ ọgbakwuru mmadụ ibe ya. Ọ nna gị mụrụ gị nne gị bụ onye akaebe. Ihe nna gwa gị na ise ya. Eze mmụọ. O nwere ka o si wadoro m. O nwere one girl. This girl erigo m ego too much. Every time na spend mụgwọ akwụkwọ nwere nke mmadụ akwụkwọ. Ọ bụrụ ya bụ ihe na-ewe m iwe eze m nọ n'iwe m na this girl ekwero ka nta ya. N'ekwero ka ime gịnị? Ekwero ka anyị rịọ ya enu. Ọ dị emete ya. Kedu ihe ụmụ agbọghọ ji ebizuru ụdị ndụ ahụ? So ihe m na-agwa gị na bise ya. Biko na ama m ime achọrọ m ọ ga-abịa na nke m Sunday. Sunday nke a na-abịa abịa. Nke a na-abịa na nke m Sunday. Ọ ka egbuo ya egbuo? Mama. Achọrọ m ka inye m ya ọ ga-abịa inye m. Ọ na-anwụta n'ụtụrụmik. Were etinyere ya na mmanya. Ọ nwụchaha na ya. Ya shiri ọ na nọ n'eluigwe. Imewezi ihe ị chọrọ ime. Irute ma ya nwụkwa na anwụ. Mbọ ma anwụ. Ya nwụkwa na anwụ. Ego bụ 30,000. Chọma 30,000. Ọ transfer ka ọ cash? 30,000 na-erubeghị ka ya spend go n'isi ya. Nye na rịọgụ na-abịsị ya. Imere m ya ọwa ọkọ otu m si wee rịọgụ. Ichetaza ebe a. Enwere m ike ibu eriri ebe a n'ịcha. Ngwa sekpuru ana. Ihe bugharịrị m ebe a. Ọkwa n'iru ndụ mmụọ ka ị na-ekwu. Sekpuru ana. Are you playing? What type of plane is this? This is playing. Iri gị isi n'afọ ya bụ Chioma. Afọ a dakwara m somehow. Nee. So gụ nwere afọ ihe anya. Emekwene ka mmadụ ọbụla amụrụ otu esi eme gị n'ụwa funwo ihe anya. Mana ọ bakwana n'ihe ọ ga-eri. Ihe ọbụla ị gwaziri ọ ga-emeri gị. Ị ga-ata ya agha. Ị ga-ata ya agha. Ọ mụ abụghị mmụọ. Nke a bụ obere ọrụ na ka anyị na-arụ. Kuniwe ọtọ. Ịso n'ọrụ ọka isi kwuo. Ị bịa setụlụ anyị. Anyị ada agbakwa ụgwọ n'ọkwa ihe anyị na-ejere oso na-eji aka ya kwuru hapụ ime eze mmụọ. Ntị iri a na nutrimik ọ na-anwụ n'ahụ. Mana sọgụ ga na-afụ ya ahụ. Arụ atọwa ya biribiri. Ihe a na-agwa bụ dadi. Eze mmụọ. Ọ bụ ka m bịa ya n'ọzọ. Jesus is Lord. Jesus is Lord. Bịagodu. Eze mmụọ ka m na nwanne na ụna. Bịanụ nwere m chọrọ ịjụta gị. Enwere m ike ịfụ picha onye a ị chọrọ ịrụ ọrụ. Ịsọ na-agụ n'ọka ka m fụrụ picha. Gịnị ka a na-agwa m ya? Picha nwa m nwaanyị eze mmụọ ka iji picha ya mewe etu ka m gosi gị. Hey! Koke bụ ihe. Ọ kụrụ dị. Koke bụ eze bụ na nwụziri ọyị m nwaanyị na. Chere my only daughter. Koke bụ only daughter. Ka ị na-agwọrọ ọgwụ. Izikwa anya gị. My only daughter. Keke bụ only daughter. Ka m fụrụ ọgwụ ahụ nyere gị. Your only daughter. Ọ ga ka m fụ ọgwụ ahụ nyere gị. Wait, ị na-akọta na this guy bụ nwa. Ọ nwa m. Ori ego gị ọ bụrụ nwa gị nwaanyị gị na-emezi. Ọ gị nwere ike inye m ọgwụ a? Ọ bụ nwa gị nwaanyị gị na-emezi. Gịnị wee mere spend go n'isi a? Gịnị wee meze? My only daughter. Your only daughter ịda akwụrụ ụgwọ akwọ. Ma ụgwọ ego na-ekwugo ya isi m na your only daughter. Ọ gbasara m. O mere by force nyegodo m ọgwụ. Ekwe ka akwakwa gị. Ọga ndị na-ekwesị iti okwu ọnụ ga-esi. N'Ọnịcha ka nọkwa wee too adịm emekwa n'ibe eze m. Mma akụkọ aghara ebe a. Mma akụkọ aghara. Mana ga-ebikwa adịm emekwa Ọnịcha ka nọkwa wee too. Kpọga ya. Rukpọ ma ya. Nyegodo m ọgwụ ahụ ọga. Eze She what? Ọnya m kwere nwa onye ọzọ. Ọnya m kwere nwa onye ọzọ ama nwa m.